here for when money up with one of four engineer Dr. Okeke. This is engineer Emeka Okeke. Engineer Dr. Okeke. Last time I was at Tiger. Tiger is turning Igbo land into Japan of Africa. Kaimi and Igbo will have been also the Janangole, name of me than Igbo. Just like Japan, and I told Japan, I told you Behano, and I told a state in Barcelona, and I told you in Spain. But if I didn't even have uncle. So I went as Nigeria turn Banya, called the Kitua. I have to go already. Lawyer can in 20 years. Biafra land and Igbo yard. So, in Bishop Ibia this morning, over the yesterday, on the Shakaino. Oya Kuzila and Oya Guan, if the gas nickel for them, go you, give me a go you down in Dr. Keke. One line in Basalo. He have what proposed solar dryer. So, what one in with what was the kind of like one evening. Came one in a Second World War. And when this one evening, but I can understand candidate, Amazia game, the political Japan, more Germany, more Western Europe need to get damage. This single thing, I will not come out in the world. Western Panama, I didn't paper. Madnabo Japan, you don't tell it. Madnabo Japan, you put it forward. Abarato, it's a Bombardebois. Germany money talk, American money boy, American mother, Russia money say, Russia money say. If I get both, but come on, how many kind of no, name were open, and it began them. If I got up with Europe, come up Europe 10 years. Russia won't make it. No one Europe, but what Europe? If I got up with the Nigeria, I can't members in Nigerian best. Defend our mobile on weekend assassination, killings, raping, Western back at the man. All you have the hardest decision wanted or one. But all you know is like what Europe, no one Europe, even Africa. The one thing on Europe for many years. Well, for maybe PhD, no one, Motomo, Baukwa, and I consider nonsense about Bani, or somebody who you pay me, Niaga, Bia, we develop Bani, the arrival of our national officers. Come here, you're welcome, sir. Look, you're welcome. Take a new video. So you're welcome, sir. These are part of national officers. No. You're welcome. No. You see him? These are national officers of Tiger. They are just coming. Yes. West Nagmana, Oblong, the Nagmana. My wife is in Nana, where I am. They mean also Canarins, getting the Vatican. Arins, the chief, in Canada, Vatican. Simobun will be saying, Yanaba, and I'll be quite careful. You know, quite prayerful. You know, quite very careful. West Nagmana. If I'm not Nantin, I look at the Europe, Colapon Europe, Nagmana. We're attacking Nigeria, and Soka. They put a Kaiba and a practical. That's a more working with my. If I ever, if I name me, if I open about 40 or for your dryer. Dry your drama, more chiefs in Cape Potato, more chiefs Cape Potato, cassava, 1 kg. I was your 10 million all the nutrients inside it. And call them up. Or was your fee or one of fee, and I bought multi-purpose dryer. Ever for the oven. Never long. Fan, it removes so much and you have a million remove outside. This fan, they remove million in or set up Buka Hancha budget the other side, or poor, or see the other side, the poor. In car solar system, only you can solar panel. Then make a fan now. You're welcome. Then we can another the same dryer. They just dry my vegetable. My anything is showing me dryer. You may take about on a chocolate. Offer Okus name, ya Tintinia, Imege Yakita, the Cave feature Mazo Mano, HRM, Emiatinia, or Dollar to Aham. You can't catch a Kuzuru Maki, or what I try to see here, Edika Kuzuri. He had fridge without power supply. Fridge without power supply. I'm an Akaya Tonoto, or Hozzy Kitty Yoko. Nay, but it's in the Nana has a me bobo ite.
ite ọkpọkọrọ ka eji eme ọ dị ụzọ na plastic mee ma wọkụkwa itinye plastik ọ ya wọk iwe metal ma wọkụkwa iwe dị ka cement ọ ma wọkụkwa sọọsọ aja maka aja nwe poros aja ka eji eme ọ Tiger na-eme iti aja ebe a ịbịazie ewu member of Tiger irejista agwaghị ihe ọ na-eri wee na-akpọ ula ị mara ihe ya eme ị nwee nete na ịchọrọ ma ụmụ gị ịchọ ka ụmụ gị gaa n'iru ịkpọta ha we train them in Tiger nke a fridge without power supply then nke a bụ onye na-ekwu okwu ebe niile ndị na-egole ka esi agụ gas no nepa na-ekwu okwu jọs ihe a ga-adị ya nke a ga-adịkwa nke na-eweta ike n'anyanwụ batrị n'ime ihe a ọ bịa na nke a ị na-ekwu okwu ebe sọ no electricity nothing ebe nọ na-ekwu okwu mana chọọchị o mana ụmụnna mana ndị klọb ebe niile chọrọ gị ndị nọ na chọọchị mana ụmụnna ma anyway nọ mana ụlọ akwụkwọ onye jiri ọkụ n'olugo na nepa ya asị gadị ncha iwere nke a tinye n'ime ụlọ tinye nke a n'ime ụlọ dozie nke a n'ilo ọ na-anata gị ife ị na-ebu ị na-agụ ya n'ọfịs ndị mazọb na okwe ihe afụ nke nlụ oke ijefu na University of onye chọzọ nye bịa ka ọfụ ya aka ndị na-abịazi ka ọfụ ihe tiwata ife nke dị ebe a maka keeki na bred mmadụ egotala nwa nwaanyị nke a keeki na bred nke eji eme keeki na bred ọ na-alụ ụfọdụ n'ọka itewe aka n'ime ifu ọdịgo ọkụ o nwere ọkụ a na-ati no nepa nothing no nepa ile osisi bred gị mana bred ị ga-eti bred abụkwa ị ga-epetikwa blak pan ejime ka echepe blak ịpọta dị na akwa black attracts energy black na-erite heat niile etizie ya dịka o si kwu anyị alụghị ya ebe a black etizie ntị eti na black imezie ya mechizie 30 minutes wopụ ya 40 ozugbo nkeji 13 30 minutes ka efe gị na ife na klasị isi ebe a pụọ onye chenji kọlọ gị na mmadụ ahịa asịga nothing gị na mmadụ ahịa asị na olele ọkụ onye gụ na-azụ ọkụ ọ gụ na-ele ọkụ nke a one of us anaghị abịa ka omekwa nke edit ka abịa na anyị ka na-eje eje nke a ndị nna anyị ụmụ nwaanyị anyị na ha nọ na dis Tiger nwunye onye isi anyị nke a one of us ndị anyị ha nọ na Tiger ebe a Tiger ga-ezu anyị Igbo niile iwu na oge ezuru anyị Igbo niile ka anyị ghọta ife anyị na-eme ihe dị n'ime anyị ife mfe ụmụaka ka ha na-arụ plane na-alụ moto na-alụ ATM kaadị ụmụaka ga-abịasi ebe a anyị enyeghị ife ha na-ediri wee developụ ndị ọzọ ka anyị na-agakọ ụnụ ya afọ onye enwe ife ọ na ụmụaka ọfụ ogiri ya igote nwa gị nke a o wee chaji wa fon ịchọ 100 alụ ọrụ ịchọ 25 alụ ọrụ gị nke a ya dị n'anwụ nke a backup ya ọ na-achaji fon ị na-anara ogo 50 naira at the end of the day 3000 ị na-akpa gị na mmadụ na na-asị ya 3000 ịtasị aba 30 onye ego na-abapụta ụmụnna m ụnụ ya akụzi na m na mathematics okay bụ nsị ewu ma nsị mmadụ ma nsị nkịta ma nsị ihe ọbụla ka a etinye nke etinye were galọn etinye ya onye na-azụ ezi na-asị na ezi ya na-elu unyi ọkwago na-elu unyi kpọkọnyela anyị isi ezi ya ahụ ọnụ kpọkọnyela anyị isi ezi ya ahụ kpọkọnya isi ezi ya ahụ ọnụ anyị abịa bụrụ isi ezi gị wee mere gị ihe eji esi nri na-ekwe stovu anyị ezi emesịa nsị ezi ewere nsị ezi tinye ebe a nsị ezi nsị mmadụ ọ na-asị gị ekweghị iwere eme after 30 days isiri iwe nri gị rụrụwa ọka gị rụrụwa ahụ mmiri ọkụ ihe ọwụrụ ị chọrọ iwere ọkụ na-eme iwe gaasị na-eme ọhọzi nke ije na ka ibeto na-apụgharị masị na gaasị na otu ile ego ọhọ ya ọgụ ya etinye ego lesi ndị ọzọ ka anyị na-aga nke a bụ award winning stove anyị jika wee win ya first na Ghana gekwe ntị 4 years ago ụwa niile zuru 4 years ago ka ụwa niile zuru na Ghana na Ghana Nigeria agba first ọkụ onye agba first America agba second America na-agba second Germany third maka stove a ka ihe eji esi everything stove a nwere o nwere fan n'ime ebe a ka stove a si alụ ọrụ owo iwere chakol tinye ebe a were obere ahịa tinye chakol were obere ahịa tinye mụnye ọkụ ọ na-eguzi fan ahụ ịgbagharị ọkụ ahụ itiri ya na-enye ya ọkụ eko ka a kpọrọ ya onye chenji kọlọ ife anyị na-eme
ọkwụsịla onwe onye be nye enwe nri nke a n'aha Jizọs onye be ga enwe n'aha Jizọs ịchọ ya gwa m nwunye ya bịa gote ya bịa na Taija nweta ya nekwa nke a onye ka maka ụmụ akwụkwọ na-alụ ọrụ ka ndị bank ma ndị ọbụla na-alụ ọrụ ebe niile ya na-akpọ nke a laptop charger solar laptop charger ọ na-achaji ma laptop mmanụ takịta chaji ahụ nke na-ebu nke m bịa laptop inikwo ngwori ọ chaji ebe ha ife ọ na-achaji ebe ọsị isi aka chaji ihe ọzọ ihe a ya chaji everything na-esola ya ebe a. So we have lots of things I get present na this Taija. I chọrọ ịkọ ọnụ ana Igbo n'oge adịghị anya ndị ọzọ na-abịa be anyị na-egoro ife na-apụ mekọrọ ụmụaka ya na-alụ play na-alụ moto. We want to encourage them. Ọwọ́ sọ ndị na-ezu asị na onye a na-ezu onye anyị onye Igbo nke a ọ na-afọ ife mgbe na-eme anyị ga-eme na ana Igbo within 20 years ana Igbo ga-atọ ọnụ bụrụ part of Africa na ọ bụrụ na unu bụ ndị be anyị ya akwado anyị unu ya kpọta ụmụ unu wote ego train ha. That's what we were about doing or we started doing. Next week I need to go when I go to Nsukka. Okay, okay, one year. Okay. 1 year ha ga Nsukka. I don't maka arụ adịrọm. Yes. I forgot. Arụ adịrọm anọ n'unu esoro nje Nsukka. Eje ka ego si etu esi atọ west. What I'm doing in my PhD is turning west to wealth. It is about practically. I for that also na-eme.